Ndị nwe m na ndị nwe anyị agala ọzọ. Unu ma ka isi eme. Unu ma ka isi eme. Normal level. Mụ na-abịa n'ebe anyị na-abụ nke bụ eziokwu. Mgbe ka na-agba agbọọ, a sị na mma alụ Spanish. Amaghị m ihe why. Was I decided that na mgbe ebu ka ọ lenyere m ụmụ mgbe a na-eme ihe ka a na-akpọ cyber cafe, enyere m email address Odobak Escalante. Nwanne ahụrụ m Spanish. Ahụrụ m Spanish. Mba, ị ga-alụ onye Yoruba, onye Njugadi. Ị ga-alụ onye Hausa. Ị ga-alụ amaghị m ma alụ onye Hausa maka okay, maka na ịlụ ọlụ already. Mba, ọ bụrụ ya ịma ị na-eme ihe ị ga na-eme omenala gị na omenala ndị a. Ihe ihe eti. Mgbe m togi, mmadụ gwakwa m n'aha ya wụ Tunde. Ịbịakwa ke Kunle. Nwa mana in the point ị gwara m Tunde na Kunle, mụ na gị ihe ọbụla ọ ga-awụ hello, hi, how are you?